Chukwu kọlitere n'ọba ụkọchukwu. Yes. Yes. Ebe kọrọ Valentine mmadụ abụchi mmadụ n'udo na ebe kọrọ Kọbrin. Chukwu dumebi ala ekele. Dịka ka a na-ewere oche. Onye ọbụla sị na ọgbọpụta onye na-alụlụ. Isobodo aka ya esobodo ọfụma ọfụma. Corraya, corraya la co, es lava. Mr. and Mrs. Okay, Mr. Patrick Magungu. Mr. Patrick Magungu. Mr. Magungu. Uganda Tebu. Pamana Pamada. Pamada will open the house of you. I know what to Papa no mutu de na dai tebo bigo. Afejo fo, ti le do gbejo fo. Bigo. Omeyo, bigo ko ti so na jare ni. I go father. Tele do gbejo fo. President America, CW Okadasis. How do you get Even the person of Lady Apochukuma, Apochukuma, other hey, I can't get it and hide them. As a only one is in the people. Thank you very much. So, Arabakwa, Luzo Bridge, Okojuku Tolomuna, Okojuku, Galacia. So, let's do it again, Julia. As I did now, to go Bazian. People know Nalana, Nalana. Oh, no, Nalana, people. Oh, no, Nalana, I'm going to get everyone in the table when you said it. Afro Mundo Bazuga. Afro Eva Orama. I'm an Afara. Yes, I said no. The Kapara Mamito. Come back. I don't know when you go to the chairman of the occasion. And the person of Chief Engineer. See why I'm at Aguamono, only yes, I got one picture, he gave us a picture. Father Abuji, I yes, I got one picture, he gave us a picture. Why? Because I know also the integration. Get out of the Nakagata. It's all kind of data. I am not. Yeah. Umo is a chief of what do I know? Yeah. Because we didn't have a picture. Because of the situation of this, as the man suspend,
ise picture kịta onye ọbụla dọla ala biko we have today we have tomorrow onye nwa na ọfụrụ ndị a n'anya ya bịa echi niile fa ga-aka ụka biko yes obey my command na mmepe nwere onye ama ibe anyị ji nọ ebe a ibe anyị ji nọ ebe a bụ na anyị ejesi afọ anyị nwa bụ ndị Chineke nyere aka anyị nwee ike ịnọ ebe nya bụ ife mere yes o wee hụ na anyị nọ obe emesịa amasịkwa m ebe o kwesịrị o wee bụrụ Sunday Aniefuna a na-akpọzi Reverend Father Sunday Aniefuna ụlọ ọtọ ka bụ abụọ Sunday na Kevin ọnwa wọta agụ obi nwanne yes ya na Reverend Father Valentine Abuchi Madugwu Abuchi ụlọ ọtọ n'otu aka ahụ achọrọ ka m recognize kwonu the father wọta ka anyị ji nwa ya mana anyị ebidozie taa akọwa ya ọkọba fada kwụrụ ọtọ yes ya by represented by Diokpara Patrick kedu ebe Patrick nọ Patrick Madugwu ma bịa ebe a fada ụka anaghị eme ihe nnọsọ asị ka anyị dị sure ebe ị nọ come and be integrated. Oh yeah, now organize. Yes. Now Matthew, 19, who was the children? Get your plot on the Gabuga. I got to yes. And also, I went Reverend Fathers. Reverend Father sit on our midst. Reverend Father Professor Kenneth Ogwejofo, I think that's all. Ogwejofo, yes. Yes, sir. Yes, sir. MC. Yes. I can you put it. Get a light at some. Ambassador Theophilus. Ambassador. When you can look, I can le aibo moge abakola no botita ijuma ngore maka mbuli nenu nke chukwu mbuli mo na nwanne nwoke Father Kelvin Aniefuna ai we na yo ke bia no zo ke no nyere anyị ka anyị nwee ike mee mmemme nke anyị na-eme n'ebe a n'ụbọchị tata nwee ike ọ ga-emechakwazị ka anyị nwee ike na-arụkwazi n'udo na ọkwụdokwazi ndị nke anyị hapụrụ n'ụlọ wee pụtaba site na Kristi onye nwe anyị. Anyị nọ n'eluigwe ka otu doro aha gị ka ọchịchị gị bịa ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Anyị ga-ata n'ịga ụbọchị anyị gbaghara mmehie anyị ga dịka esi gbaa ndị mehiere anyị ekwe na aka nkwenye na nna anyị ma zọpụta anyị n'ajọ ife ahụ. Jesu dị nwayọọ dị obi umeala. Ma obi anyị ka ọ dị ka nke gị. Jesu dị nwayọọ dị obi umeala. Ma obi anyị ka ọ dị ka nke gị. Jesu dị nwayọọ dị obi umeala. Ma obi anyị ka ọ dị ka nke gị. N'afọ nna. Na nwa na mmụọ nsọ. Amen. Ife anyị ji nọ n'ebe ahụ ka anyị kelee Chukwu anyala ife na anyị na ome ana o nwere onye a kpọlitere n'oche biko ka anyị na-ekwu ka epụtara ọjị MC. Yes, MC because presentation of cola. I present a cola. Yes, to the chairman of the young guy present the cola. Yes. Yes. I don't know about that. To the bell. Now Mutima. Yes. I go to get the raka. Yes. Biko. Family. Come on, family. Come on, raka. Ah, father. Biko. I'm all the dinner. Open the door for me. Etua de etua. Aí mo ku kabianada.
na-eṅomi anyị wee na-ayọ Chukwu ụmụazị na-eto a tiri fada n'arọ a anyị na-ayọ Chukwu ka ya na arọ na-abịanụ ka enwekwa ito anyị ka Chineke mee ka adachi nnukwu na-enweta mmụọ presi maka na anyị na-agba odibo na-ewepụtakwu ndị na-eso na-agbanya odibo anyị wee na-ayọ etu anyị bịara obodo a tela aka ka Chineke dunababa anyị n'otu n'ofu from ebe anyị si bịa anyị na-ayọzi seremoni nke a ga-eme echi ka ọ ka daa ụda n'akụkụ nke ya ka mmiri tie zoro dịka obi ya ezo kịta ka anyị mee ya ọfụma wee na-ayọ Chineke ka ọ bịanyere ụmụazị ha aka ekpere niile ekpe n'isi ha ka ọ bịa na mmezu ka dia parents ṅomie nweta ede maka eti mfada ụmụnwachi ka anyị nwa bụ ụmụnne wetakwazi ege ka adazi nnukwu nweta ede site na Kristi afọ dị nwere anyị. Ana m ekele Chukwu ka Chineke si wee nye anyị ụmụazị ya chiri fada tata. Ụmụeze Chinemerem ketara ofu, ụmụ Chime keta ofu, ọ iwe ọṅụ nyere anyị wee na-ayọ na ogologo ndụ na-arụ isi ike n'isi ba n'ebe postu baba ga-arụ ọrụ rụọ ka ụmụ Chineke rụọ ka ndị Kraịst wepụtara na 12 apostles ọ ya adịrịba mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Yeah, we go on now. In I told you, I ain't going to integrate in the name. Okay? Yes. Yes. Big arrange. When I get to the I mean, the capital and actually double praise at the same time. So the people priest forever in the order of Melchizedek. Priestly people, holy people. So because Father Kevin, now Father Valentine, Silver Jubilee. After Silver Jubilee, Golden Jubilee. After Golden Jubilee, Diamond Jubilee. If I need a guy now, you're sitting at Christy, they were not. We are going by the program. This is the time I approve it. I'm more banana. Big one day, what get it back? Get in there, what get in there, what? And they were there, big one. Okay, what guys? Oh, man, the pictures are working at the application. I have. Oh, no, listen, where's the door? Come to one.
Come on.
Presentation of goods. Please, may we know you? Oh, I am Reverend Father Valentine Madabuchi Madibu. What is happening here today? Today, the Holy Mother Church, through the instrumentality of Most Reverend Callistus Onaga, raised me to the order of presbyter. So as it is now, I'm a Reverend Father from today. Yesterday, or some minutes before 10, I was called Reverend. But now, I am called Reverend Father Valentine Madabuchi. In layman understanding, you were ordained today? Yes. Okay. How do you feel? My heart is filled with joy. So, seeing people around me, I'm happy. I'm so happy that they came around to bear witness to the glory of God. What's the experience throughout your seminary school? It was not an easy task, but by God's grace, I conquered it, and today I am here. Thank you so much. Thank you. Thank you. Ụmụnne m hụrụ n'anya dịka eluigwe si wee tee aka n'ụwa, otu ahụ ka Chineke siri nọtee aka n'ebe njọ dị. Njọ na ịdị asọ anaghị ebikọ ọnụ, mana ihe ọbụla Chineke jiri ngọzi ya dọọ asọ na-achụte ekwensu aka site n'okwukwe anyị na Chukwu. Anyị ga-agọzi mmiri nke a ga-esite n'ike nke okwukwe anyị wee tikpọsịa ike nke ekwensu bụ onye ire anyị. Ugbu a ka anyị gbapụọ Chukwu nna anyị ka o were ike ya gbadata na mmiri a dị n'ebe a, nke anyị ga-eji doo onwe anyị asọ, werekwa ya chekwaba ezinụlọ anyị. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe, ịgọzi mmiri. Etinyere m gị iwu
mmiri ekere eke n'aha Chukwu Nna onye pụrụ ime ihe niile, n'aha Jesu Kristi nwa ya bụ di nwanne anyị, na site n'ike nke mmụọ nsọ, ka isi n'ịbụ mmiri nkịtị wee pụọ, kama ka ị bụrụ mmiri ga-enwe ike a ga-eji na-achụpụ ekwensu bụ onye ire anyị, mee ka a chụpụ ya bụ ekwensu wee merie ya na ndị mmụọ ozi ya na ndị niile na-esetụ ụwa site n'enyemaka dị nwanne anyị bụ Jesu Kristi, onye ga-abịa iji ọkụ wee kpee ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Amen. Dị nwenụ Nna pụrụ ime ihe niile, onye kwadobere ihe a ga-eji azọpụta mmadụ, wee mee ka mmiri bụrụ ihe a ga-esi na ya wee na-egosi ọrụ ebube gị dịgasị iche iche. Anyị na-arịọ gị ka ị zitere mmiri nke a ngọzi gị, ka ọ wee bụrụ ihe a ga-esi na ya wee na-egosi ọrụ ebube gị dị iche iche, ka e were si na mmiri nke a na-achụpụ ekwensu, si na mmiri nke a na-achụpụ ekwensu, si na ya na-enweta ndụ nke mmụọ, ka onye ọbụla kwere na gị efesara ya nweta ngwụcha na ịdị ọcha. Mee ka a zọpụta anyị n'onye nke onye iro bụ ekwensu na-ekwere anyị. Anyị na-arịọ gị dị nwenụ Nna anyị, ka ịzọpụta anyị n'ahụhụ niile nke ekwensu. Anyị na-arịọ gị ka inye anyị ahụike, ka nke ahụ ka nke mkpụrụ obi, ebe anyị na-akpọku aha nsọ gị site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Amen. Etiere m gị iwu ndụ ekere eke n'aha Nna onye pụrụ ime ihe niile, na ịhụnanya dị nwanne anyị Jesu Kristi na n'ike nke mmụọ nsọ. Etiere m gị iwu site na Chukwu dị ndụ, site na Chukwu bụ eze Chukwu, site na Chukwu dị asọ, na site na Chukwu kere gị maka ọdịmma nke mmadụ, wee tie iwu ka a na-agọzi gị site n'aka ndị odibo ya, maka ndị niile bịara ịmara ya site n'okwukwe. N'aha atọ n'ime otu dị ngọzi buru ụzọ a ga-esi na ya na-achụpụ ekwensu bụ onye ire anyị. Ya bụ, anyị na-arịọ gị dị nwenụ Chukwu anyị, ka ido nnu a asọ, ka ị gọzie ya, ka ọ bụrụ ọgwụ dị ire nyere ndị niile a ga-enye ya, ọgwụ ga na-arụrụ ha ọrụ mgbe niile ha n'aha otu dị nwanne anyị ahụ bụ Jesu Kristi, onye ga-abịa iji ọkụ wee kpee ụwa na wee kpee ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Amen. O sebụrụ ụwa Nna pụrụ ime ihe niile dị nwenụ dị ebe ebe, anyị ji obi ume na-arịọ gị ka nnu anyị nyere anyị bụ mmadụ nweta ngọzi gị,
ka ọ bụrụ ihe ga na-edo ndị niile ga na-enye ya asọ, ndị niile ga na-enye ya asọ, ka nke ahụ ka nke mkpụrụ obi site na Kristi Onyenwe anyị. Ka mgbakọ nke nnu na mmiri a gbadatara anyị ike nke mmụọ nsọ, ike nke Chukwu, n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị rịọ arịrịọ. Chukwu onye pụrụ ime ihe niile, eze nke ji ike niile were na-achị, ị na-emeri oge ọbụla n'ụzọ pụrụ nnukwu iche ndị niile na-alụso ndị otu Kristi ọgụ. Dị nwenụ, anyị na-atụ gị egwu, ma n'otu aka ahụ ka anyị jiri daa n'ala wee na-arịọ gị ka ime ka nnu na mmiri a agwakọrọ ọnụ nweta ngọzi gị na ịdị asọ nke gị n'ụzọ pụrụ iche, ka ọ ga-abụ ebe ọbụla bụ ebe efesara ya, onye ọbụla bụ onye efesara ya, ma ọ bụ ihe ọbụla bụ ihe efesara ya, na-akpọku aha nsọ gị, ka ebe ahụ ma ọ bụ ebe onye ahụ ma ọ bụ ihe ahụ nweta nhicha na ịdị ọcha, ka ekwensu gbalaga dịka agwọ na-akpụ akpụ. Nke a ka anyị na-arịọ site na Kristi dị nwanne anyị. Ukwe. Ọkpara Chineke gọzie ebe anyị kwenyere na gị, gọzie anyị. Ọkpara Chineke gọzie anyị ebe anyị kwenyere na gị, gọzie n'ochekwaba anyị. Ebe anyị kwenyere na gị, ọkpara Chineke gọzie anyị ebe anyị kwenyere na gị, gọzie n'ụba anyị. Ọkpara Chineke gọzie anyị ebe anyị kwenyere na gị,
Chineke Chike niile merụ n'ebere n'ime ụwa nye unu n'ime ụwa ezigbo ihe nke ga-eduru unu na-aṅụrị ndụ ebighị ebi n'ụwa ọzọ. Amen. Ka Chineke were gracia ya chekwaba unu ka ọnụ unu ahụ ike pụrụ iche ka ahụ ka na mkpụrụ obi, ka o wee bawanye ịhụnanya n'etiti unu niile. Ka Chineke gbọọrọ unu mkpa nke mmụọ ka nke ahụ, bịakwa nye unu ike iji merie ajọ mmụọ niile. Ka ngọzi nke Chukwu pụrụ ime ihe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ bịakwasị unu nọnyere unu oge niile. Udo dịrị unu. Ka anyị nọrọsịa n'ọdụ. I will take the chalice of salvation and I will call on the name of the Lord. Savior and light of all people, keep missionaries in your spiritual care. May the light of your spirits burn strongly in them. Grant that the world may be filled with the knowledge of your truths. Help us to carry out all you have called us to do. Show us your loving kindness. You healed the sickness and pain of your brothers. Bring healing and comfort to the spirits of man. Give rest to the faithful departed, and bring them to praise you in eternity. Ugbu a, ọ bụrụ na ị nwere any intention ọ bụla
Chineke na-apụ ibu niile wepụ arụ ọkụ ezinụlọ naanị aga n'ihu na ịhụnanya na udo ka anyị wee na-eme uche nke Chineke dịka Chineke chiri chọọ ya biko anyị na-arịọ ihe ndị asa na Kristi na anyị Chineke pụrụ niile onye mere ka ụbọchị nke Kraịst ọdịda anyị na mma onye na-asị ya ka o meere anyị ebere ka ebe mmiri ghara ịkọta mkpụrụasị n'ime n'aha Jizọs. Ka anyị chetakwa ụmụnne anyị ndị hapụgoro ụwa Moses mmadụ bụ ugwu, Normanus mmadụ bụ ugwu, Ezekiel mmadụ bụ ugwu, Lazarus mmadụ bụ ugwu na ụmụnne anyị niile ndị nwụgoro anwụ na mkpụrụ obi ha na mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Ekpere maka nwanne anyị ka echiri echichi taa ka ọkụ agụrụ ya bụ agụ ka ọ ghara enye anyị ka Chineke na-echekwa ya n'aka ndị iro na asị ọpụpụ ya na mbata ya gara abụrụ ihe ọnwụ ka Chineke nye ogogo na isi ka o wee gbara ọsọ ahụ ka e nyere n'ụbọchị taa n'isi ọ ya bụ oge ikpeazụ na anyị chezikọ na mbara bụ ezi niile ya ọgụgụ imerụ ụmụazị niile ebere ka ha nwee ike iwere onwe ha n'aka ajọ mmadụ n'aka ajọ mmadụ. Ezi Chukwu eru ekele gị n'ụbọchị nke tata a na-eme ihe dị otu a mee na ya ebere mere ụmụazị ebere ka ha nwere onwe ha n'afa Jizọs Kraịst bụ ụfọ. Anyị na-azụ ebe ụlọ ebe onye si ọrụ ya ka Chineke na-arị obi ahụ ebe ọrụ ahụ kwuru na ọ ya obi ọsọ na Jizọs onye nwa ya. Our Father. Anyị anya bụrụ ndị nke Chineke wezuo anyị nwere ndụ na obi na gị nọrọ n'igwe otito dị aha gị ka ọchịchị gị bịa ka ebe uche gị n'ụwa ga-esi megasị n'igwe. Nye anyị tata n'ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị, etu anyị si gbaghara ndị mehiere anyị, etu anyị siri gbaghara ndị mehiere anyị. Ekwela ka anyị kwenye na nra anyị, ekwela ka anyị kwenye na nra anyị, ma zọpụta anyị n'ajọ ihe. Almighty ever-living God, we confidently call you Father as well as Lord. Renew your spirit in our hearts. Make us ever more perfectly your children, so that we may enter
upon the inheritance you have promised us. We make our prayers through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, God, forever and ever. Kita gabo. Achịcha si n'eluigwe ka anyị rịọ arịrịọ. Ọ dị nwenụ onye hapụrụ anyị na sakramenti nke adị ịtụnanya, ncheta nke ahụhụ gị, nye anyị na-arịọ gị nsọpụrụ nke ihe omimi nke ahụ n'ọbara gị, nke ga-eme ka anyị nweta elele nzọpụta gị, onye dị ndụ na-achị ebebe ebebe. Kita anụwa onye ọbụla ga-apụta, ị ga-ebu ekpere n'ime obi gị, through your intentions n'obi, ị bịa tinye ofu incense, ị bịa were ofu tinye with that prayer on your mind while we tune the Magnificat. Lord, bid me to come to you on the waters. Jesus reached out his hand and threw say your prayer in while the flesh will pass. Oh,
Lord, lead me to come to you on the waters. Jesus reached out his hand and took hold of Peter. He said, "Man of little faith, why do you doubt?" Amen.
chukwu ekwere esekpụrụ gị echekwubere na gị ahụrụ gị n'anya arịọ gị mgbaghara maka ndị na-ekwerọ ndị jụrụ isekpụrụ gị ndị na-echekwubere na gị na ndị na-ahụrụ gị n'anya chukwu m ekwere esekpụrụ gị echekwubere na gị ahụrụ gị n'anya arịọ gị mgbaghara maka ndị na-ekwerọ ndị jụrụ isekpụrụ gị ndị na-echekwubere na gị na ndị na-ahụrụ gị n'anya chukwu m ekwere esekpụrụ gị esekpụrụ gị ahụrụ gị n'anya arịọ gị mgbaghara maka ndị na-ekwerọ ndị jụrụ isekpụrụ gị ndị na-echekwubere na gị na ndị na-ahụrụ gị n'anya ka Maria dị asọ na Josef dị asọ na ndị mama na ndị nsọ niile nọ n'eluigwe yọbara na Chukwu anya ya ka ọ wezụga anyị na-achọ ihe niile na ihe abụ na ihe dị egwu wee dubata anyị na ndụ ebe ebe Obengu Chineke, Otizo